kefe mmadụ ji isi wee kote n'ụna Chinemere m kedu ife nji isi wee kote n'ụnụ n'ụna nke dị ife a onye ala mmiri ntinye na friji ị na-atụ m mmiri kwa onye na-ada mmiri antụ a afọ kwa mmiri ma afọ onye la mmiri nwa ihe gbasa ọkụ na-afụgokwa m nsogbu n'ụlọ ahụ kefe mmadụ ji ọkpụ wee dere n'ụlọ nka onwe na ike idebe ife mpụta ife ma dị otu a nsi wee debe ya must you people touch everything I drop it ke fire kpọkwa ife anụ nwa biko kwanụ Chief Imo gịnị ka ihe na-abara mba what is the problem? Imagine the likeness mmiri wee debe na fridge so ọ bụ na nteta ụra m nwara ya lada ya ebe nsi ọ bụ na nteta ụra ka nlabelu ọ bụ na mbanyezie moto jewe ebe m na-eje nla agba faje were mmiri wee lasịsịa bịa Chief Imo chere n'ụlọ ahụ olee ihe na-asụrụ m Anambra dịka nwoke ekpe o ke ihe na-asụrụ m Anambra iwe onye Anambra ụbọchị ọbụla nwere ụbọchị nke ya ụbọchị taa ụbọchị ndị Anambra onye nnefe ejere ife abụ ọwụ onye Anambra ọ bụ nwaanyị Ọnịcha gọgọ nwa na-edite edochie n'ebe edite edochie ebe n'ebe fa ife niile ewefe afọ ife kwesịrị ịsụ ụbọchị taa kwesịrị ịsụ asụsụ ọzọ na-abụrụ asụsụ Ọnịcha mgbe were mmiri wee tinye na friji bikọs anyị nwe Azụka onye na-eme ife abụ Ezinne lọlọ ledi Azụka Orimiri ife ka si dewa wee kpọ ya Azụka Orimiri Ari kefọrọtọ ọnụ m si wee kpọ ya Ari ime ọnụ ka ike ọkụkọ o nwere ka esi akpọ ya adịrị aja ọsọ akpọkanye ya ntu abụ ime ọnụ Ari Azụka Orimiri Ari ọ bụ afa the woman o mere birthday ya on the 16th of February mana ụbọchị afọ ekwere m zuike wee na-anyụsa afọ wee sagide m nsị mba na mma njekwa ebe ahụ je kparịa onwe m ma njekwa ebe ahụ ugbu a wee chebe ike wee nyụba sọ nsị mba ka nnọkọrọ ana n'ụlọ mgbe sukere ana n'ụlọ site ata bụ 19th ọ na-emezi the Thanksgiving gọgọ ọsọ ọra niile onye ọbụla gbakọta ka anyị celebrate ya in a special way nsị mba na anyị anọ ebe ahụ because Azụka agwago m sị m nwa bụ Chief Imo na oke okwu a na-ekwu mgbe ọbụla na mmekwesọ na m dehydrate yes na gịnị mid hydrate na m gana aṅụ mmiri ọya mid hydrate enokwa ihe o kwuru ọ sị gị hydrated ka ọ sị gị dehydrated ole nke ọ ihe mana high na ya dread na ya teted end ya so otu ọbụla osizi dị ndị nwe English unu werezie unu mezie nwa ama mgbu onwe m n'asụsụ onye ọzọ ife mbụ bụ onye Igbo onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịma ka esi asụ asụsụ na ya na ọ bụrụzi nsụsụ ya bekee mmazi ka esi asụ Igbo na ọ bụrụ ka esi eme ya bụ ife ụmụazị wee were mmiri ntị ya na friji wee were ya wee kpọrọ egwu kedu ụdị ife dị ife a mmiri abụ otu a ka m si wee ṅụdebe mgbe ṅụbelu so ọ bụrụ na m chọrọ ịpụ ṅụda mbanyezie moto nla agba mgbe alarụzie mmiri apụtazi ọ bụrụ na alasịsigo mmiri niile wee alapụziere m ife a onye ala mmiri a otu a ka ị ga-esi ala n'iyi o onye ọbụla ala mmiri a ga-ala n'iyi n'ụlọ a bikọs na mụ aghọtara ife bụ ife a biko nke anyị akpụkwa n'ife a wetuo obi bịa gawa before time aga ife o ji ewute m bikọs n'ọwa Azụka abụrụ mmadụ ọ ya abụọ na-eme ife mma nọrọ ebe afọ Azụka bụ onye ọ ga-abụ ọ na-eme ife ekwesịrị m ị nọ ebe afọ bikọs na anyị nwa niile bụ ndị fụrụ ife ọma n'anya o kwesịrị ebe ọ bụ na a na-eme ife ọma anyị anọnye ebe afọ abịa na-eme ma ọ dịka na-ekwu oke okwu anyway Azụka nne m happy birthday ịbụ ezigbo mmadụ o nwere gift inye m the other time during pandemic aka na-echeta ya mma nchefuru bikọs na ibe ezigbo mmadụ asị onye na-emere mmadụ ka Chukwu ya na-emelụ ebe ọ bụ na icheta m wee nye m ife si m welu wee tinye n'ife m na-eme ọ ya adịrị ya na mma onye si na ọma ndịrọ ya na mma onye afọ ama mfụ ife ọma onye afụ teta ụra fat onye afụ ya ebu ọkụkọ ụzọ wee nakpu ụra happy birthday Azụka Orimiri era iri afọ alada mrutezie na be la agba ịghọtago happy birthday my sister ngwa